Otodini Jesu. Tata bụ ụka nke atọ n'oge ncheta ahụhụ Kristi afọ nke atọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Maasị tata, ndị nna ICMO na-enye Chineke ekene na-ayọkwa site n'enyemaka nna anyị ukwu bụ St. Joseph, onye nke bụ isi onye patron ndị nna, na ndị niile nọ na parish anụnwa, ezinụlọ niile, ka ewetara ha udo, ịhụnanya na agamniru. Wee na-ayọkwa maka ndị otu anyị niile na parish anụnwa, ezinụlọ ọbụla ndị arụ adịrọ n'ime ha, ndị niile mmadụ nwụnarịrị na parish anyị, ka Chineke wetara ha ihe ha na-achọ. Anthony na Ịma Ikebodo na-ayọkwa maka quick recovery ndị niile arụ adịrọ nọ na parish anyị, ebe ọbụla ha nọ, na ma ndị nọ n'ụlọ ọgwụ ma ndị nọ n'ụlọ. Ịma na Ngozi Ofiabụrụ na ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa nchekwaba Chineke n'isi ezinụlọ ha niile. O si na Nneka Ụfọndụ na ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa maka ihe niile ha bụ n'obi, wee na-ekenekwa Chineke maka nke ekpere nke ha na-ekpe were yọọ ewere zaa ya, wee na-ayọkwa ihe niile ezinụlọ na-ayọ. Jane Nnọle na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke mara ya na odudu ya n'isi Mmasị Chukwu Ofiabụrụ, onye nke gbara arọ 10. Franka Ọkpalaire na-enyekwa Chineke ekene na-ayọkwa enyemaka Chineke odudu ya na nchekwaba ya n'isi adị ya nwanyị Ogechukwu, onye nke na-agba ọgụ arọ wee na-emebe denya. Jane Nnọle na-enyekwa Chineke ekene na-asịkwa happy birthday tata, ka Chineke na-agọzi Ogechukwu Ọkpala, onye nke na-elote ọgụ arọ o ji wee pụta ụwa nke anụnwa, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya na-echekwaba ya. Boni na Uju Ezechukwu na-enye Chineke ekene maka ngọzi ya niile na ka o si were gbabite ha, were nọnyere ha oge ugbu a. Helen Egbuniwe na-enyekwa Chineke ekene na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi nwa ya nwanyị Amaka Egbuniwe, bụ onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. Ndị Igwe Lennox na ngọzi anụ nwa na-ayọ maka ọdịmma ụmụaka niile n'ụwa niile, ọdịmma ụmụaka nke ha, wee na-ayọkọ maka mkpụrụ obi nwa ha nwanyị nke Iru Cynthia anụ nwa Ọrapụ.
Angela Fegbu na-ayọ maka ebere Chineke n'isi ndị niile arụ adịrọ n'ezinụlọ ha niile, wee na-ayọkwa maka mkpụrụ obi Silvanus Nwanna Amade. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izichukwu Chuke. Kate Okoye na-ayọkwa maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchi Ibe. Vivian Ejimole na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi mama ya Livina Ego Bekee Ọkwara Lawrence. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Ambrose Udoji, unu nọkwa ya. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Jesu konu nobe o basalono aka ya owe na lono na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Iji kwado onwe anyị ọfụma maka emume nke Eucharistia n'ụwa, ka anyị nyochaa akọ na uche anyị ebe anyị si emejọ Chineke, ka anyị yọọ mgbaghara. Onyenwe anyị mee ebere. Kristi mee ebere. Onyenwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile meela anyị ebere, gbaghara anyị njọ anyị, dulu anyị na ndụ ebe ebe. Ka anyị yọọ ayịyọ. O Chineke onye ebere na afọ ọma niile na-esite n'aka ya, ịkụziworo anyị ka anyị site na ibu ọnụ, ikpe ekpere na imere ogbenye ọgọ na-anata mgbaghara njọ anyị. Anyị na-arịọ gị ka ị nara nkwupụta mmehie nke anyị ji umeala ekwupụta n'ihu gị. Site n'ebere gị, wepụ ikpe ọmụma dịrị njọ nke na-anyịdo anyị n'obi. Anyị yọrọ nke a
site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebe ebe. Anyị ya awụcha ntị ọfụma wee nụrụ ife ọgụgụ a ga-agụgasịla anyị ka o wee nyere anyị aka ịghọta okwu Chukwu anyị ga-ekwu na jamasị nke tata. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Ọpụpụ. Moses na-elekọta igwe atụrụ ọgọ ya nwoke Jetro, onye bụ nna nwunye ya na ụkọchukwu nke Midia. Ọ chịrị igwe atụrụ ya gaa ebe dị anya n'ime ọzara wee rute ugwu Horeb, nke bụ ugwu Chineke. Ebe ahụ ka mmụọ ozi nke Onyenwe anyị bịakwutere ya n'ụdị ire ọkụ si n'etiti oke ọhịa. Moses ele anya hụ ọhịa, ma ọ dịghị ihe ọbụla rechapụrụnụ. Moses wee kwuo sị, aga m aga hụkwa ihe ịtụnanya nke a ugbu a. Onyenwe anyị hụrụ ya mgbe ọ na-abịa ka o jiri anya ya hụ. O wee si n'ime etiti ọhịa ahụ kpọọ Moses sị ya, Moses, Moses. Ọ zara, lee m ebe a. Ọ sị ya, abịakwala nso, yipụ akpụkpọ ụkwụ gị n'ihi na ala ebe iguzo dị asọ. Abụ m Chineke nke nna gị, Chineke nke Abraham, Chineke nke Isaac, na Chineke nke Jacob. Nke a mere Moses ji kpuchie aka n'ihu ya, egwu ekweghị ya, legide Chineke anya n'ihu. Onyenwe anyị ekwuo sị, ahụla m mmegbu a na-emegbu ndị nke m n'ala Ijipt. Anụla m mkpu ha na-eti ka a bịa zọpụta ha n'aka ndị na-achị ha ka ohu. N'ezie, amatala m ahụhụ ha niile. Ọ bụ uche m ịgbapụta ha n'aka ndị Ijipt, wee si n'ala ahụ duru ha dubata n'ala na-amịta nri n'uju, bịakwasa mbara, ala nke mmiri ara na mmanụ aṅụ jupụtara. Moses wee sị Chineke, ihe ọ pụtara bụ na aga m ejekwuru ụmụ Izrel sị ha, Chineke nke nna unu ha zitere m ka m bịakwute unu. Mana ọ bụrụ na ha jụọ m aha ya, kedu ihe m ga-agwa ha? Chineke asị Moses, abụ m onye m bụ. Nke a bụkwa ihe ị ga-agwa ụmụ Izrel. Abụ m ezitala m ka m bịakwute unu. Chineke gwakwara Moses okwu sị, ị ga-agwakwa ụmụ Izrel sị, dị nwenụ Chineke nke nna unu ha, Chineke nke Abraham, Chineke nke Isaac, na Chineke nke Jacob ezitala m n'ebe unu nọ. Nke a bụ aha m mgbe niile. Site n'aha nke a ka a ga-eji kpọkuo m na ndụdụga ndụ niile. Okwu nke Osebro. Abụ ọma na azịza ya.
ihe anyị ga-aza bụ dị nwee n'obi ebere na ịhụnanya. Mkpụrụ obi m na-edinwe na-ekele ka ihe niile m ji bụrụ mmadụ gozie aha nsọ ya. Mkpụrụ obi m na-edinwe na-ekele, echefukwala ngozi ya niile. Azịza. Ọ bụ ya na-agbaghara mmehie gị niile, ya bụ onye na-agwọ ọrịa gị niile, onye na-esi n'ili akpọghachi ndụ gị. Ịhụnanya na ebere bụ okpueze o nyere gị. Azịza. Di nwenu na-eme ihe ziri ezi. Ọ na-ekpere ndị a na-emegbu emegbu ikpe ziri ezi. Ọ kụziri Moses ụzọ ya, gosikwa ụmụ Izrel aka ọrụ ya. Azịza. Inwe n'obi ebere na ịhụnanya. Ọ naghị ewe iwe ọkụ, ebere ya ebuka. Otu eluigwe si dị anya n'ebe ala dị, otu ahụ ka ịhụnanya ya si sie ike n'ebe ndị na-atụrụ ya egwu nọ. Azịza. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ụmụnna m, achọrọ m ka unu cheta njem ndị nna nna anyị ha gara n'okpuru igwe ojii ahụ nke duru ha kụfee osimiri ahụ. N'ime otu igwe ojii ahụ na n'ime otu oke osimiri ahụ, e mere ha niile mmiri chukwu dịka ndị na-eso ụzọ Moses. Ha niile so rie otu nri nke mmụọ ahụ. Ha niile sokwa ṅụọ otu ihe ọṅụṅụ nke mmụọ ahụ. Ebe ọ bụ na ha dum ṅụrụ mmiri mmụọ ahụ si na nkume ahụ, nke na-eso ha mgbe ha na-eje. Ma nkume ahụ bụ Kristi. Ma n'ihe ndị a niile, ndị ka ọnụọgụgụ n'ime ha emeghị omume masịrị Chineke. N'ihi ya ka ozu ha ji fesaa n'ime ọzara. Ma ihe ndị a bụrụ anyị ihe ọmụmaatụ na ihe ịdọ aka na ntị, ka anyị ghara ịbụ ndị agụụ na-agụ ime ihe a machiri n'iwu dịka ọ gụrụ nna nna anyị ha. Ka anyị ghara ịtamu ntamu dịka ụfọdụ n'ime ha tamuru.
mmụọ ozi nke mbibi ahụ wee laa ha n'iyi. Ihe ndị a dakwasịrị ha bụ ihe ịdọ aka na ntị. E dere ya n'akwụkwọ nsọ ka anyị bụ ndị bi ugbu a bụ ngwụcha nke oge ji ya mụrụ akọ. Ọ bụrụ na ị na-eche n'obi gị na ị nweghị ike ime ihe ndị a, leziekwa onwe gị anya, n'ihi na ị pụrụ ịdaba na mmehie. Okwu nke ose bụrụ ụwa. Jesu Kristi ito n'ebube dịrị gị ebi. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Luke delu. Ọ bụ n'oge ahụ ka ụfọdụ mmadụ batara kọrọ Jesu maka ndị Galili ahụ. Pilate gwọkọtara ọbara ha na aja ha na-achụ. Jesu wee jụọ ha sị, unu chere na ndị Galili ahụ hụrụ ụdị ahụhụ ahụ n'ihi na njọ ha karịrị njọ ibe ha? Mba, ọ karịghị. Mana agwa m unu, ọ bụrụ na unu echegharịghị, unu niile ga-esikwa otu ahụ wee laa n'iyi. Ma ọ bụ kedu maka mmadụ 18 ahụ ụlọ elu dagburu na Siloam? Unu na-eche na njọ ha metara karịrị nke mmadụ nke ndị ọzọ bi na Jerusalem? Ọ karịghị. Mana ana m agwa unu, ọ bụrụ na unu echegharịghị, unu ga-esikwa otu ahụ wee laa n'iyi. Jesu wee tụọrọ ha ilu a. Otu nwoke nwere osisi fig akụrụ n'ubi ya. Nwoke ahụ bịara ịchọ mkpụrụ osisi fig n'elu ya, ma o nweghị nke ọ hụrụ. O wee sị onye na-elekọtara ya ubi ya, lee, kemgbe afọ 3 ka m na-abịa na-achọ mkpụrụ fig a, ma o nweghị nke m na-ahụ. Buda ya, kedu ihe ọ na-akpakọrọ m ala? Ma onye na-elekọta ubi zara ya, nna anyị ukwu, hapụkwuo ya n'afọ a ka m gwuo ala gburugburu n'ukwu ya, wụkwasa ya ahịhịa rere ere. Ọ bụrụ na ọ mịa mkpụrụ n'afọ ọzọ, ọ dị mma. Ma ọ bụrụ na ọ mịghị, ị nwere ike igbuda ya. Ozi ọma
nke osebụla ụwa. Amen. Anyị anụgo ife ọgụgụ nke mbụ, nụ nke abụọ, wee nụkwazi nke ịtọ bụ ozi ọma. Ajụjụ nke mbụ wee bụrụ, kedu ife ị na-eche Chineke na-agwa anyị na ife ọgụgụ nke mbụ? Ọtụtụ ife ka ọ na-agwa anyị, ma gwa anyị nke ị na-eche. Akọ na akụkọ. Ife ịghọtalụ na ife Chukwu na-agwa anyị n'ife ọgụgụ nke mbụ bụ pọmpọmpọm. Introduction. Ya bụ okwu mmalite nke gịnịzi? Okwu mmalite nke okwu mmalite ịkọwa onwe ya. Very good. Good. Ka gosi na na-ege ntị. O nwere onye ọzọ nwere ife ọ nụrụ? Yes? We make a move towards God. Okwu adagharịa n'oyibo. Unu nụrụ ya? O siro n'ọnụ pụta. O nwere onye ọzọ nụkwala ife ọ na-ekwu? Yes? Ekwe ka isi azụ ya otu a. Ọ na-akọwa na Moses eyipụ akpụkwụ na-azọsie ike. Good. Na ebe ọ nọ mere gịnị dị asọ. Mana o doro anya na ịda agwa m je yipụ akpụkwụ ọ ife na-akọwa. Oke, ọ sị na ọ bụrụ ka nje yipụ akpụkwụ. Oke, ka nka yiri nke enyi. O nwee onye ọzọ? Ọ kọwalụ Moses onye ọ bụ. Very good. Maka Moses oge ụfọdụ ife na-eme ya n'isi. Yes, onye nọ n'azụ wenite onu enu. Kedu ife ị na-eche na Chineke na-agwa gị n'ife ọgụgụ nke mbụ? Nwepụta kene ife iji kpuchie ọnụ gị ka anyị nụ na-ekwu. Chineke adịgo nkwadebe ịzọpụta anyị. God is ready to liberate us from our slavery. Very good. Onwe onye ọzọ? Yes? Na Chineke si na ya bụ chi ife niile ma elu ma ana. Ya bụ mere gịnị? Ya bụ chi, Almighty God. Very good. Yes? Na Chineke na-afụ n'ife na-afụ na nzizo. Nọ na-afụ n'ife na-afụ na nzizo. Nwee fụ afụfụfa na-atanụ ọrịa. Ọkwa ya? Good. Na Chineke na-echepụla anyị karịa otu anyị si eche. Andụ na-ekwe anyị ọ bụrụ ọsọsọ ya. Mgbe Jesu na ụmụazụ ya nọ, igwe mmadụ na-abịakwute Jesu na-anụ okwu nke Chineke. Jesu nwee so ụmụazụ ya, mmadụ niile a na-esoghalị m. Ka enyekwanụ ife kafalie na otegofa nọrọala. So na Chineke na-echepụla anyị mgbe niile. Good. Okay. Ọ dịkwa na anụjugo ntị ọkwa ya? Ọ dị mma. Ka m gwazi unu nke unu anụrọ. Amen. Nke unu anụrọ wee bụrụ na n'ime ife niile na-eme na ndụ gị, ife niile na-eme na ndụ gị,
dele jụụ na aka Chineke nwere ike ome gịnị ọ dị na ya. In the midst of all crisis, despair, uncertainty, confusion, be calm. God is. Amen. Onya ka unu anụrụ, mana ama m na unu agha anụrụ ya. Onya ka m ji sị kwuenụ nke unu nụrụ. N'ọgba aghara niile tigbue zọgbue dị n'ime ndụ gị, dị n'ezinụlọ gị, dị n'obodo gị, dị n'ụwa niile, mee gịnị? Chineke na-agwa gị mee gịnị? Dele jụụ nọ n'ime ya. Moses wee fụ ọkụ ka ọ na-agba gidigidi. The flame, the fire was burning. Who will not be curious? Nọkata kịta ụlọ ụka a na-agba ọkụ esi na oye metụta gị. So Moses acted naturally as a human being. He was very curious and wanted to know. Ka onyo mana unu mana onye na-enyo isi ya na-eme gịnị? Moses je ka onyo ka ọ mara ife ọkụ ji agbalị girigiri mana ọ dele. N'ime nsogbu niile na-adakwasị gị, n'ime ọnọdụ ịfụrụ onwe gị na ya nke ị nwere ike ịkọwa ebe o si, ozi ya agbakwanye n'ife niile a ụmụnne anyị kwugasịrị bụ dele jụụ ka ị nwee fụ ike na aka ọlụ Chineke n'ime fa. Amen. Ka anyị gbalịtụ ya nwa obele. Mgbe Moses na-agwa ndị mmadụ okwu, fe gere ntị, mana emecha fasi Moses na fa chọzịrị ịnụ ọnụ Chineke. Ọtụtụ oge na-asị na Chineke si Moses ka ịnụ ọnụ ya. Kedu ka Chineke chi gwa ụmụ Israel okwu? Na ụdị gịnị? Ụdị gịnị? Thunder and lightning. So thunder and lightning daba kịta ka ife ihe eche oke n'ọsọ ngwele oke n'ọsọ ngwele n'ọsọ ọkụ ya ịya anọ ịya akwụ ịya agbapụ ọsọ. Ifugo ka Chineke si wee gwafe okwu Elijah ka nya na ndị amụma ụgha na-eme ka amalụ onye chife na-aza ekpele. Kedu ka o si wee zaa ekpele bụ Chineke? Kedu ka o si zaa Elijah ekpele? Fire, boom. Amen. Ofu Elijah anọwa ebe niile na-agba ebe niile na-ada gidigidi. Elijah echekwa na Chineke nọ na n'ọma jijiji. Chineke anọrọ ya. Ọkụ ọgbụgba pụta gidigidi. O chee na Chineke na ya. Chineke emegịnị? Chineke anọrọ na ya. Kedụzi nke Chineke nọ na ya? Na nwa ikuku dele gịnị jụụ. Ọkwa Chineke nọ pụtalụ na faya na pụtakwazịrị na ikuku mere gịnị dele jụụ. Amen. Inwefu ife o ji dị mkpa na katakata na-ada n'ime ndụ gị, n'ezinụlọ gị, n'obodo anyị, n'ụwa niile. Chineke si anyị mee gịnị? Dele jụụ, tụkwasị obi na ya. O tekata aka ọ dịbalụ njọ, o mee gịnị? Ọ dị mma. O de ekwecha aghọta kama na ọ bụ otu a ka Chineke dị, otu a ka Chineke si wee dị.
So ife nje akọwatala ọnwa anyị otu abụ na Chineke na-apụtabe ife na ndụ anyị n'ụdị dị iche iche kama na ọgụ ụfọdụ siela anyị ike ịghọta nnọọ. Ọnya ka ụka ji wee nye anyị ohere echighala uche n'okwu nke Chineke. Amen. Ifulu oge COVID a, unu for COVID, as terrible as it is, unu afọ aka Chineke na ya. Unu furu n'okwukwe anyị ndị ada ejebe ụka ma ndị ada ekpebu rosary, unu mana fa bidoro ikpe rosary. Yes, some people grew in faith because of this COVID. They were afraid or scared of dying, and they resorted to praying. N'ime ọnọdụ niile ifuru onwe gị, both horrifying and hilarious, remain calm. You will see the presence and power of God. Amen. If lawyer, in where you know, and where sige, and you before nyocha, if I had wakobo cancer. They do the first or immediate reaction, fear. I come mad cable. Onye ọbụla ye enwe obi nkolopu. O n'ime obi nkolopu a ka Chineke na-asị gị dele gịnị jụụ. He is in control. Kedu ife dị na Good Friday eji akpọ ya Good Friday ebe ọ bụ mbọsị akpọrọ Jesu n'obe? Unu echenugo ụdị echiche a mbụ? What is good in Good Friday when Christ was crucified on the cross? Chineke ọkaede ọ nwere ụdị ụzọ ọzọ o esi mee ife ọta ụta na ntị? Onwe bụrụ ụbọchị akpọrọ Jesu n'obe bụ Good Friday, ezi Friday. Ife niile ọgba aghara niile dị na ndụ gị tụkwasị Chineke gịnị obi. Ọ na-eche maka gị karịa otu isi eche. Your long-time disappointment or frustration can turn out to be a blessing. You may not live to benefit from it, but those following after you. Ụfọdụ n'ime anyị tata bụkwanụ afụfụ nne na nna talụ ka anyị nọzi n'enu ya. Ngọzi nne na nna butere anyị ka anyị na-eluru ya tata. Wee kpele nne na nna gị ma nne nne ma nna nna gị kpelụ okwukwe ma ọ bụ ezi omume faji wee bi ndụ. Ikekweta ọ bụ n'ọnya ka ị na-eluru ya tata. Idele jụụ fa, their calmness could be what you are enjoying, the fruits today or the benefits. Ife ọbụla na-eme na ndụ gị dele jụụ na aka Chineke mee gịnị nwere ebe ọ dị n'ime ya. Idele jụụ anụnwa ga-emezi ka anyị ghara inwe ntamu dịka ife ọgụgụ nke Abụọ si wee kwu. Kedu ife ụmụ Israel ji tamube ntamu? Kedu ife fa ji nnupụ isi n'okwu Chineke ma ọ n'iwu Chineke? Kedu ife kpatara ya? Ọ maka ife na fe nwere ozi ndidi.
kedu onye agụụ ya na-agụ ọ delu jụụ ma ọ nọrọ nwayọọ akpịlị na-akpọ gị nkụ ịmadelu. So they fed up with hoping on the God to rescue them, to help them. Onya bụkwanụ ife anyị ji achịgha uche n'ozi nke taata, ife na-eme na ndụ anyị ka anyị dele jụụ na Chineke nọ nso. Moses maalụ na ndị ọ na-ejekwulu bụ ndị isi akpụ na faya ajụ ya nke esi na Chineke si onye kedu afọ ya, maka anyị masịrị afa chi niile, gwa anyị afa ya. Afa Chineke wee bụrụ gịnị? Kedu afa Chineke? Ọ dị mma, abụ m ọ bụ afa ka ọ bụ okwu? I am. You are just making a statement. It's not a name. Either in a computer, it will be rejected until you. I am is unacceptable to computer. Ano nyabu afa Chineke. I am. To confound the whole thing about God. Ana ekwu na ọ na-apụta n'ọkụ na-agba agba. N'ọkwazụ na ọsị na afọ ya abụ gịnị? Abụ m. That is more confusing. But that is the word of God. Our Blessed Mother Mary, unu maara na ọ fụkwuru ife egwu nke ya mgbe Angel Gabriel bịara butelie ozi. The first thing or first reaction she had was fear. Angel Gabriel sị ya, Mary, dele jụụ, aka Chineke mere gịnị nọ n'ozi a. Ndị nna kwenu, unu elikwere ife nwee bịaba, unu emepụrụ ụtụtụ. Ndị nna papa, unu bụ ideji ụlọ otu a unu si onu unu dị. Ụlọ nke a ọ ya akwụdogwo. Kedu ife eji mali St. Joseph? Unu malụ. Ife eji malụ Joseph dị asọ bụ na nke ọbụla na-eme ome gịnị? O dele jụụ. Ma gị nwa kedu ebe ọ nọ? Lụọ anya aka, kedu ebe ọ nọ? Ịlụta mmadụ ịmụ apụghị anya. Ije sịba ka idebe aka gị nwayọọ. Joseph, Chineke wee ziga Angel Gabriel to Mary, and Joseph nọkwa ebe a. O nwere ozi ka Chineke ji takwili ya, at least takwili na nwaanyị a ya dịkwa n'ime site n'ike nke mmụọ nsọ. Chineke arapụ nnọọ wee ganye na Joseph na wee sị, nwaanyị anụnụbere ya na ntị nke afọ nugoro n'anya na mmadụ ya anọkọta mete ogbo afọ n'ihi ya na efugie lote Moses ka nje fụchata Joseph na nke emenụrọ nwaanyị a ịbụ ezigbo mmadụ mana nke a ijelu meta afọ ime ịya na
mgbe ahụ ka Chineke ji wee mee gịnị wee bịa. Josef nwayọ, Josef gịnị nwayọ, dulu Mary nwunye gị na kpue n'ụlọ. Ọ bụrụ gị iwe na ọsụkọsụ nwamkpi, ọ ka ya ekwe gị nụlụ, ọ ka ya ekwe gị nụlụ onu nke Chineke. Ọ ya ekwe gị. That is the reason for this message. So ka anyị ghọta no word of God. Unu makwa na unu nazụkwa ya. Unu makwa na ka ozi ọma si wee gbasaa ụwa niile karịa n'ụdị atụbala anya ya unu maalụ. Ọkwanụ during the persecution of Christians, Acts of Apostles, ebe ndị otu Kristi gbajeziri ọsọ ndụ anafe ekpere onwe fa rosary na-agụ akwụkwọ nsọ na-eme ife niile. Ọkwanụ ka ozi ọma si wee gbasaa. Chineke ọ ka ịdị olugokwen ka anyị akpụ ya ka ọ pụta ka anyị see nye foto. N'otu o si eme ife dị ọ karịrị uche mmadụ gịnị nghọta. O wee bụrụ igbu ndị otu Kristi ka Chineke set up ka ọ bụrụ otu ozi ọma ya esi gbasaa. Ekwe n'anya. O wee bụrụ ka enwee zọpụta Jesu ka Chineke ji gba nkịtị enwee gbukpọ ụmụaka niile amụrụ mgbe amụrụ Jesu. So na anyị nebe anya na akwụkwọ nsọ gburugburu ọnya ka m ji ịma na ọ bụ na ka m kwube nke onwe m unu ya ama. Ọnya ka m ji jirikwezi akwụkwọ nsọ wee na-akọwazi ya ka ịfụ na the whole of the scriptures the embedded with the mysteries of God's revelation. Ọkwa Jesu na ụmụazụ ya nọ asị na ọ nọ n'isi ụgbọ na-alarụ ụla. Gịnị na-eme mgbe a? Gịnị na-eme? Ebili mmiri ọtụnye ụgbọelu, ọtụnye ụgbọala, ọtụnye ụgbọelu. Jesu a na-eme gịnị merụ? Nna anyị kwu onwere ife na-eme gị ịnọzụkwa ya na mmiri ka ọ na-eri anyị ị na-agwọ ụla. Lekwa n'anya. Mana Jesu chọrọ ka ọ kụziele ife Chineke na-akụzili anyị tata n'ime ọgba aghara, in all crisis or conflict or confusion or fear in your life. Just remain calm. Keep moving. Jesu wee gbọjaa ebili mmiri. Udo dịkwa. Ọ pụtakwa. Ọ dịka na nke ezuru. Ọ na-aga ije n'elu mmiri. Ụmụazụ ya tie, anya anyị afụ ntị anyị tata. Ka ife ọ gwara fa. Relax. I am the one. Gịkwa. Ha na-ekwu nke imere ime gịnị? Imekwa ọzọ. Chineke dozienu wee gị ka ebe wee gị ji dị zigzag, you know. Ọ ife a ka anyị na-afụ na ndụ anyị. Ọgba aghara dị n'etiti anyị ma obodo anyị ma ebe niile ma na ndụ anyị tata. Ife kpatali a bụ na Chineke na-apụtaba mana anyị ada enwe ndidi ka ịfụ ya. So na anyị na-ayọ Chineke ka o nyere anyị aka. In all crises we encounter in this life, in all problems and confusions we go through in this life, let us remember that God is present and He is ever ready to deliver us, but because He thinks more for our own good than ourselves. Amen. Finally, o nwekwuru ozi ọzọ zoro ezo unu fụ n'ozi ọma.
ọlụngo wee sị nna fukwu biko nyekwue osisi anụnwa, nyekwue nye arọ anụnwa, just give it, allow it this year ka ngwa afịfịa lelele n'ukwu ya, let me put fertilizer around it or manure, let's see what happens. Ọ naanị ife ozi nke mbụ n'ime ife niile delu gịnị delu jụụ. Nna anyị ukwu delu jụụ ka mmali ife mụ na osisi a ga-eme gịnị ga-eje. Mana ife ọ na-akụzili anyị bụ na ọkwa ọsọ n'ofu arọ ka enyelu ya bụ osisi nke gị nwekwara ike ọ bụla ofu ntabi anya obigo. So this is our time. Now is your time. There is a book we read in those days. The title was This is Our Chance. I've forgotten the author. This is our chance. So tata, kita, abroad just tata. No, kita boheri nwere idozi esemokwu gị na di gị, esemokwu gị na nwunye gị, esemokwu gị na ụmụnne gị, kata dị n'obodo. Tata, ọ bụrụ echi. Maka na ịmalụzụkwa maka echi, ime gịnị egwa anyị. So that 1 year n'oge nke anyị nwere ike ịbụ 100 years, nwere ike ịbụ just kita omego expire. So n'ozi nke tata nwee bụrụ heat the iron when it is hot, maka na ịmara echi. 1 2 3 napue na ana nke bụ nsogbu eme gịnị adị, maka na idozirozi ijiri ohere enyere gị ka ị nwee dozie nwee mịta mkpụrụ nke mgbaghalụ, mkpụrụ nke udo, mkpụrụ nke ịkwụba aka ọtọ, mkpụrụ nke ezi omume, mkpụrụ nke okwukwe, mkpụrụ nke obi gịnị nwanne. Ọ bụrụ echi emeka gịnị, echi emeka gịnị. Ọnya ka ife oziọma na-agwa anyị nwee na-ayọ Chineke ka o nyere anyị aka, ka anyị tụkwasị obi na nsogbu anyị niile, ka anyị nwee ike jirikwe oge lenti a ebumọnụ na oge ọbịbịa wee mezie esemokwu dịbala eri oge, ka anyị nwee ike ịmịta mkpụrụ ga-adị ebe ebe. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe na anyị. Anyị gbalibezili okwu oto ogologo, so ka anyị gụzie na ife ndị ọzọ agụ. Ekwe m n'otu Chineke. Ka anyị kpesalụ nụ Chineke nke na-echepụla anyị n'agbanyeghị na anyị amarọ, wee kọsalụ ya ife ndị na-akpagasị anyị. Kedu ife anyị ga-aza? Nụrụ arịrịọ anyị. Dị nwe na anyị nụrụ ahịhịa anyị. Maka nzukọ Kristi gazuru ụwa niile, ka ndị nọ n'ime ya na-achọsi Kristi ike, onye bụ mmiri ahụ nke na-enye ndụ.
ọ kachasị site n'ịnata sakramenti dị iche iche nke nzukọ ji azụ anyị nri. Anyị arịọ gị dị nwenụ n'ụlọ anyị. maka obodo niile dị iche iche ya na ndị na-achị achị n'ime obodo, ka atụmatụ ha niile bụrụ nke ga-enyere ndị ha na-achị aka ma na-akwalite obodo ha. Anyị arịọ gị dị nwenụ anyị n'ụlọ anyị. maka ndị na-akwado ịnata sakramenti dị iche iche n'oge Ista nke a, ka ha kwugidesie ike na mbọ ha na-agba ikwudebe nso n'ebe Kristi nọ. Anyị arịọ gị dị nwenụ n'ụlọ anyị. maka ndị ọrịa, ndị okenye na ndị ihe na-esiri ike, ọkacha ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka ha hụ ma nabatakwa ịdị mma na ebere Chineke n'ime ọnọdụ ha dị iche iche. Anyị arịọ gị dị nwenụ anyị n'ụlọ anyị. maka anyị niile na-agbakọ n'ebe nchụaja nke a oge niile, ka obi anyị ghere oghe ma dịrịkwa njikere oge niile ịnụ oku nke Chukwu na-akpọ anyị. Anyị arịọ gị dị nwenụ anyị n'ụlọ anyị. maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị dị anyị n'obi na ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na jamasị nke taa, ka ha nweta ezumike ebebe na alaeze eluigwe. Anyị arịọ gị dị nwenụ n'ụlọ anyị. anyị nwee na-ayọzi ka Chineke nabata ekpere anyị niile ndị a nke anyị kwupụtara n'iru ya site na Kristi dị nwenụ anyị. Amen. Aka ya, aka Chineke na-eme mma, ọla ebube ya ka na-erugharị n'ebe anyị nọ. Isi iyi nke ndụ ka na-adịghị ya tata. Aka ya, aka Chineke na-eme mma. Aka ya, aka Chineke na-eme mma, ọla ebube ya ka na-erugharị n'ebe anyị nọ. Isi iyi nke ndụ ka na-adịghị ya tata. Aka ya, aka Chineke na-eme mma. Asị m aka ya, aka Chineke na-emere m mma. Ọla ebube ya ka na-erugharị n'ebe anyị nọ. Isi iyi nke ndụ ka na-adịghị ya tata. Aka ya, aka Chineke na-eme mma. Ewo
obi ebe ị na-aga n'ala etu ite chere ndụ gị ọ na-agọzi gị ọ na-anụ olu gị nwanne amara ya bara ụba n'ebe nọ ihe niile banyere nne ọ na-emetụ ya udo ọ na-echere gị aha mmadụ ga-ele ka bụ ụdị mmadụ gene ka ọ bụ ọ gara ije n'elu mmiri ofufe mmiri na-anụ ọnụ ya ịma na nwaanyị agaworo ya mụrụ nwa onye na-enweghị nwa hụrụ ya mụrụ nwa debe ọma na-enweghị ego gwọrọ ya wuru ejima onye na-enweghị ụlọ hụrụ ya dere duo ịma na efufe mmiri na-anụ olu ya ịma na efufe mmiri na-anụ olu ya tọni ya na-aba eze tọ ya na-aba eze onye o nyere ndụ tọ ya na-aba eze o mere gị mma tọ ya na-aba eze o nyere gị ndụ tọ ya na-aba eze ụmụ Chineke tọni ya na-adị mma onye ọ gọziri tọni ya na-aba eze ụdị mmadụ gịnị ka ọ bụ asị m ụdị mmadụ gịnị ka ọ bụ onye na-enweghị nwa hụrụ ya mụrụ ejima ịma na Jizọs gara ije n'elu mmiri ifufe mmiri na-anụ olu ya mụọ ekweghị ekwe na ahụ ya kwere onye ọ gọziri tọni ya na-abụ eze onye ọ gọziri tọni ya na-abụ eze o mere gị mma tọ ya na-abụ eze o mere gị ndụ tọ ya na-abụ eze Ezinna m nna dị mkpa nna amaka nna Ezinna m nna dị mkpa nna amaka Ezinna m nna dị mkpa nna Chukwu hụrụ m ka ọ gọzie m nna dị mkpa nna amaka nna Chukwu mere m ka ọ bụrụ m ideji ụlọ nna na-aza m ndụ nna amaka nna na-ekpuchi nwa ya nna na-agọzi nwa ya nna amaka nna na-agọzi nwa ya nna na-ekpuchi nwa ya nna amaka onye ji na nna gwụli egwu onye ji na nna emere mpụwa onye kwụ n'ezi nna n'ala onye ji na nna gwụli egwu eji na nna gwụli egwu ọgaranya n'ime Chineke ọgaranya n'ime mmụọ ọgaranya n'ime Chineke ọgaranya n'ime mmụọ ọgaranya n'ime Chineke ọgaranya n'ime mmụọ ọgaranya n'ime Chineke ọgaranya ngadanga ọgaranya n'ime Chineke obi ga-atọ n'ụzọ ị ga na-eto Chukwu ọgaranya n'ime Chineke ọgaranya ngadanga ndị nna
Chineke, ọgaranya n'ime mmụọ, ọgaranya n'ime Chineke, ọgaranya ngadanga. Odogwu n'agha, dike n'agha, eze Jizọs odogwu n'agha, dike n'agha, onye na-eme mma. Eze Jizọs odogwu n'agha, onye na-eme mma. Eze Jizọs odogwu n'agha, ndị nna na-ekele gị odogwu n'agha, dike na onye na-eme mma o. Ndị na-ekele gị odogwu n'agha, dike na eze Jizọs odogwu n'agha, dike na onye na-eme mma. Odogwu dike na eze eluigwe odogwu n'agha, dike na. Amen. Amen. Yabana ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ife ga-asọ Chineke ji ike niile ịnalụ nnụ. Dinwenụ Chineke nna ebere, anyị na-arịọ ka aja anyị na-ehunyere gị medaa gị obi maka njọ anyị, otu isi agbaghara njọ anyị oge anyị na-arịọ gị, mekwa ka anyị si otu ahụ na-enwe agụụ ịgbaghara mmadụ ibe anyị. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile n'ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa, n'ihi na site na ebumọnụ nke anụ arụ ị na-akpagbu agụụ ime njọ, na-ewelite mmụọ anyị enu, na-enye anyị ike ezi omume na ụgwọ dịrị ya site na Kristi dị nwe anyị, onye igwe ndị mmụọ ọma na ike niile nke eluigwe si na ya na-eto na-esekpula ebube eze gị. Anyị na-ayọ ka ikwe ka anyị tinyekọ onu anyị na nke ha, were umeala na-eto gị na-asị: Nna ịdị nsọ ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị na-ayọ ka ido onyinye ndị a nsọ site n'ihu asaha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara were achịcha, nye gị ekene na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m.
ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịfụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose Gomez na ndị bishọp, ndị enyemaka ya na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaba n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, ndị apọstụl, Josef dị asọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwe ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Per ipsum et cum ipso et in ipso est ibi Deo Patri omnipotenti in unitate Spiritus Sancti omnis honor et gloria per harmonia saecula saeculorum. Precepite salutaribus moniti et divina institutione formati audemus dicere. Vitoribus nostris et ne nos inducas in tentationem, sed libera nos a malo. Libera nos quesumus Domina omnibus malis, da propitius pacem in diebus nostris, ut helpe misericordiae tui aduiti, et a peccatosimus semper liberi, et ab omni perturbatione securi, expectantens pietans spem, et adventum salvatoris nostri, Iesu Christi. Et gloria in secula. Onye nwe anyị Jesu Kristi, onye gwalụ ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anya na njọ anyị, kama nekwasị anya na okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụla ụwa ga-elu unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekene nke udo.
kpochapụ njọ nke ụwa, nye anyị mere anyị ebere, mere anyị ebere, ebere. Nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye udo, nye anyị udo, nye anyị udo, udo, nye anyị udo, nye anyị udo, nye anyị udo, udo. Nee nwa atụrụ nke Chukwu, nee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Ọtụtụ nsogbu na echiche wee jụọ ya ihe kparịrị mmụọ ya, ya sị m na olileanya dị ngọzi. Ahụrụ m onye ije ike gwụrụ n'ụzọ ya, ọ na-eji ije ya anwe olileanya, wee jụọ ya ihe kpaliri mmụọ ya, ya sị m na olileanya dị ngọzi n'iru ya, na iru ya ka edoziri ọtụtụ nsogbu na echiche. Inwe ya ihe kpaliri mmụọ ya, ya sị m na olileanya dị ngọzi. N'etiti ihe isi ike ka ị na-egosi onwe gị, ọ dịghị chi dịka gị n'ụwa, izuru oke n'ezie. Agụwa Maria zuru oke, izuru oke n'ezie. Onye na-enye ndụ zuru oke, o zuru oke n'ezie. Etiti ihe isi ike ka ị na-egosi onwe gị, ọ dịghị chi dịka gị n'ụwa, izuru oke n'ezie.
O sacrament most holy, O sacrament divine, all praises and all thanksgiving, ye every moment time. O sacrament most holy, O sacrament divine, all praises and all thanksgiving, ye every moment time. O sacrament most holy, O sacrament divine, all praises and all thanksgiving, ye every moment time. Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị anatala ube nke ihe ahụ edebere anyị n'eluigwe. Anyị ewerela achịcha nke ndụ rijuo afọ anyị ugbu a anyị ka nọ n'elu ụwa. Biko mee ka anyị nwetakwa na ndụ anyị uru nke mgbanwe nke sakramenti a na-enweta. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe n'anyị. Anyị nwere obere ọkụ onemone anyị na-elotekwara anyị niile na ndị niile kwere nkwa Together in Mission 5-year pledge for the capital campaign. Ndị niile kwere nkwa ha niile anyị na-ayọ ka anyị gbaa mbọ hụ na anyị na-emejupụta ya site n'ịkwụ ụgwọ nkwa anyị kwere. Ọ na-aka mma iwere nwayọọ nwayọọ ị na-akwụbinata ya. Echere mgbe ihe eji ego niile aha ihe enwekọta ya ọnụ ka ị kwụọ. Ndị niile kwere nkwa dị etu anụnwa biko anyị na-ayọ Together in Mission nke ara anụnwa bụ na ga-emebeghị pledge oghere kaadị envelope dị n'azụ. Ọ bụkwanụ n'imego ịgbakwa mbọ nwee ike na-akwụbinata ya until ruo na ga-akwụcha anya. Capital campaign ara ise ka anyị nwere mana ara abụọ ka ara ịtọ na-akpado ịganụ. Ụfọdụ ara ịbụọ fọrọnụ ka anyị were nwayọọ ka anyị na-akwụbinatakwu ya. Mgbe m na-ajụ onye isi anyị ọ dị nke ọ bụ 100 and something ka 1000 ka anyị kwụtagoro mana anyị kwere nkwa 700 and something thousand. So na ihe akwụbeghị akarịka. Anyị na-eche mgbe anyị akwụ ya ofu oge o nwere ike gbajibe aka ka anyị were nwayọọ kwụba ya obere obere. Ọ na-ebenetara anyị mfe mfe. Confirmation anyị na-elotekwe na May 14 5 p.m. ka ọ ga-abụ ebe a ka anyị makịkwa ya na kalenda anyị ya buru ya n'obi. Etu ama ka o si wee dịkwa maka ikusa nke convention ya na arọ nke a ga-abụ na San Antonio, Texas. Ihe niile gbasara ya ma adị ya ihe gbasara ụgbọelu ebe hotel ọ dị na flyer nke edebere n'ilo na bọọdụ ije iwere fonu gụseli ya foto. Ndị Youth and Young Adult Choir unu na-akwadosi ike agbasakwa unu ka na-akwado n'ama ukwe unu ka unu kwadosie ike unu chelụ ma agbasaa. Retreat nke arọ anụnwa ọ ga-abụ physical. Anyị ga-abịa a ga-eme ya na hall dịka anyị si wee maa ọkwa n'ụbọchị ụka gara aga. Ọ ga-abụ na Saturday April 2
April 2nd ka anyị ga-enwe the community retreat nke anyị na-eme. Ọ ga-abụ ebe a. Ọ ga-ebido 9 a.m. 12 ọ bụrụ nkwupụta maka Easter kwu. Ụbọchị anwa ka a ga-eme ihe. Ndị ụkọchukwu ya akarị ofu. So ka anyị gbaa mbọ 12 o'clock. Ememe retreat ruo 12 to 1 or 1:30 ya bụ nkwupụta. Emetọpụkwa retreat. Ọ ka o esi wee do. Retreat ga-akwụsị na 4 p.m. April 2nd ebe a na Saturday. Ndị ICWO ndị nne asị ka m gwa unu na Saturday anụnwa 11 a.m. to 1 p.m. ka unu ga-anọ ebe anụnwa were ndị niile ji ụgwọ dị iche iche ndị ICWO 11 a.m. to 1 a.m. to 1 p.m. this Saturday ya were na ego unu na-abịa ka ịgba mbọ hụ na ụgwọ ọbụla ga-eji na ịkwụchala ya. Ndị ọfụ ụkwa chọrọ ịbata abata ogere dịkwara unu ụbọchị anwa ma ị na-abịa iwere envelope bụ nọmba gị na parish anụnwa ka e wee mara na iso nọrọ ebe a. Ọ bụrụ na gị ejighị ya o nwere ka anyị esi were ma ịbịa na-asa ọkwago na-abịa ụka a na-afụgo ihe eji mara na a na-afụgo bụ gịnụ envelope. Ihe eji mara niile ebe a bụ gịnụ envelope. Ihe envelope ahụ gosiri bụ na ịdị registered with the parish, na ịdị registered with us. Ma ọ bụrụ na ọ bụ eme ka ịmanye ụkwụ ebe a ụbọchị ụka ọzọ ikunitekwa na ụla isi kedu ebe o ya bụ tata tụmbọn Maria Regina. Ọ bụrụ Maria Regina ụbọchị nke ọzọ na-eso ene ịtụkwa mbọ were gaba St. Joseph. You were a member of St. Eugene. Now, register here and you become a member with that envelope. Were be aba ụbọchị anwa ma ọ bụrụ na ga abata be chọọ ịbata. Catechism, the prayer class catechism a ga-ebidozi ya ụbọchị ụka na-abịanụ. Ebe ọ ga-abụ bụ na n'ụlọ ọfụ nke a dị n'akụkụ ụlọ ụka ebe a n'aka nne m. Catechism prayer class ebe anwa ka ọ ga-abụ. Ha ga-ebido ụbọchị ụka na-abịanụ. Onwe ndị edembanyebe afọ ha kpọrọ ụmụ nwoke bịaba ụbọchị anwa ụmụaka ndị catechism class ndị prayer class. Ọ na-ebido na 10 a.m. ha sizi ebe ahụ ha banye ụka soro anyị ka ụka ọ ka o si wee mie. Ndị ọfụ ụkwa ndị abatabeghị mbụ achọkwara ọnụ ụbọchị anwa. Ndị nwere ajụjụ ọbụla gbasara ya jụọ ọnụ nwanne anyị nwoke bụ Maazị Boni Ezechukwu. Ndị Legion Junior Presidium Legion of Mary Junior Presidium Legion of Mary unu ga-ebidokwa ka unu si eme physical. Ọ ga-abụ na hall na parish hall agbasa ụka 8 after the 8 o'clock mass ka unu ga na-eme nzukọ unu na hall parish hall. Kedu ndị bụ Junior Presidium? Ọ bụ ages 8 to 17 ndị nke nọ na Legion. Ndị chọkwara ịbata ọfụ 8 to 17 years of age, join them at the parish hall after 8 o'clock mass for your meeting. Nke a nna amọkụ ya na mbụ for virtuous program nke Safeguard the Children of Iwu na this diocese. Anyị niile nọ ebe anụnwa megorienu. Each one of us, your certificate, your virtual training has what is expiring or has expired. So everyone, onye ọbụla n'ime anyị has to be retrained, to be certified. Ụbọchị etinyeli ya
a ga-emie April 4, Monday, April 4, 7 p.m. Most likely will be in the church here or at the parish hall. Once you batareba, everyone, no exception. Onye ọbụla na-enye aka n'ụlọ ụka anụwa n'ụzọ dị iche iche. N'ụzọ ọbụla ga-esi na wepụta onwe gị enye aka, you must be recertified. Ihe ọ pụtara bụ ndị niile ma ndị kwaya ma ndị ọsha, ndị ọshas, ndị niile na-afụ maka ụmụaka, ndị niile na-akụzi catechism, ndị niile na-eme ihe dị iche iche n'ụzọ dị iche iche. You must be recertified. All our training, the certificates we have, they have all expired. April 4, 7 p.m. Kagemie. Flyer nke anụnwa nji. ATM ya na board. Ọ bụ ofu onye ụkọchukwu anyị na-eme PhD. Na-eme research. Ma research ọ na-eme metụtala anyị nwa. You and I. Ọ na-eme research ka ọ malụ ndị Nigeria na-abata obodo a ka ha na ndị immigration si eje. O metụtara anyị nwa? O metụtara unu nwa? Yes. So, ije na board, enwere m flyer o nyere m ya about 3. Afa ya adụghị ya. Achọghị ka amara onye na-eme ya. If not, onye nsogbu, ọmụ emezie. So, ije na board, enwere link. Iselie foto, ma this QR code dị ebe anụnwa. Iweli ya ozugbo, oye take you straight to the link ebe ya aza niile na your cell phone or your computer or anywhere ndị niile ndị technology. But ma technology amaghị technology. Iwere ha this QR code tinye na ya, obuje na the link, imegepezie that link, ojibazie gị yes and no questions, and is anonymous. So, onye ọbụla ka anyị na-anya ka anyị weli ya, ọ dị na board, amanyere na board. Do not take the picture, take the flyer out, leave it there, take what is needed from there. I will look at that when they can in and yana canoes dị iche iche n'ime ebe a. Ndị tata bụ ụbọchị izu ha bịara ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, do we have anyone? First time worshipers here today? Biko kopu na aka tata agbara aka. Enwere mmadụ abụọ n'azụ. We thank you, we welcome you, and we ask you to come back to us, worship with us whenever you are around. You are welcome. Thank you very much. I wee na-ekenezu ụkọchukwu kara anyị ụka tata bụ Father Ambrose Udoji. Unu nọkwa ya ka anyị kụpụrụ ya aka. Daalụnụ. anyị nwere na-ekene kwunye bụ Anthony Ikebụdụ na-amala anyị ọkwa ka anyị kụpụrụ na ya aka ndị azụrụ azụ. Amen. Anyị kenere Chukwu maka ụbọchị nke tata nwee na-ayọzi ya ka o nyere anyị aka ka obi anyị dajụọ, ọkacha mgbe katakata na ọgba aghara na nsogbu si elu si ana ma na ndụ anyị ma n'obodo anyị, ka Chineke nyere anyị aka ka anyị dajụọ makụọ anya ka anyị nwee mara ife o jiri rapụ nke a ma nke ọzọ ka ọ dakwasị anyị. Amen. Na-ayọkwazie ka o nyere anyị aka ka anyị mezie, ka anyị lote na tata bụ ohere anyị nwere imezi ka udo nwee dị n'ezinụlọ anyị, ka udo dị na ndụ anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agụsigo na bana n'udo.
Chineke dị mma, imeelanụ. Ezi Chineke dị mma. Ezi Chineke dị mma. Ụbọchị taa nara ekene. Ezi Chineke dị mma. Ezi Chineke dị mma. Onye ọma na-eme mma. Ụbọchị taa nara ekene. Imela n'ụbọchị taa. Imela n'ụbọchị taa. Onye eze n'ụbọchị taa. Ụbọchị taa nara ekene. Ezi Chineke dị mma. Ezi Chineke dị mma.